ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Ihe anyị bịara ka anyị kọwara ụnụ tata bụ ihe kwesịrị ịma gbasara ihe onyonyo ọfụ anyị bido. Ya bụ ihe onyonyo ọfụ a, ihe a ga-eji wee mụ ya bụ Eziokwu TV Plus. Na Eziokwu TV Plus a bụkwa ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo nke ministration, ọdịnala restoration, evangelical mission na power ya. Ọ bụ ngalaba ya dịkwara iche ewepụtara gbasara ịgbasa ozi ọdịnala. Ihe ị ga na-anụ na ya bụ chanel ọfụ a bụ Eziokwu TV Plus ga-abụ nkụzi niile, nkụzi ọfụ niile si n'aka Ogbuefi Eze-Ana ugochitubelu. A ga-enwekwa programs ndị ọzọ gasị n'ime ya, ihe dịka philosophy and life ọ ga-adị ya. Anyị ga-enwekwa debate, life existence and events. Now program anyị ga-akpọta ọtụtụ ndị mmadụ site n'okpukpere dị iche iche ka ha bịa sonye na-ịtụgharị uche n'ihe gbasara ineba anya n'usoro okpukpere dị iche iche si efe Chukwu. So ọ bụrụ na n'ịbụ onye isi ụka nke a kpọrọ pastọ ma ọ bụ bishọp, na ị chọrọ isonye na mmemme a nke anyị kpọrọ debate, WhatsApp kwa m na meseji n'anya na telivishọn. Ị ga-afụ WhatsApp nọmba anyị, send ya meseji na ị chọrọ ka isonye na our guest. Anyị ga-emekwa gị invite, ewepụta topic a ga-atụle n'ụbọchị ọbụla. Anyị ga-enwekwa question and answer. Onye kwuo nwanne ya ekwuo, ka ndị ọma na-ege anyị ntị wee nwee ike mara aka nri na aka ekpe n'ihe kpatara eji eme ụfọdụ ihe n'okpukpere dị iche iche. Na chanel ọfụ a, anyị enwekwa program gbasara ime ihe ejije ka akpọ comedy, storytelling, ịkọ akụkọ ifo na other life events ndị ọzọ anyị ga na-ewetara gị dịka ihe ọbụla ihe gbasara ọdịnala Igbo, ma ịgba ajụjụ ọnụ wee nye ndị okenye na ndị ọkachamara ihe gbasara omenala anyị. Ọ ihe ndị a na ihe ndị ọzọ ị ga na-enweta na ya bụ Eziokwu TV Plus. A ga na-emekarị live program ga na-adịkwa ya. Ya gazienụ. Ọ bụ bụmakwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite, bụkwa onye binyere aka n'ọkwa, bụkwazi onye mgbasa ozi na ya bụ chanel afụfụ a. Ị ga na-amatakwa ọtụtụ ihe gbasara ụka ọdịnala a na-akpọ African traditional religion, otherwise known as modern religion. Thank you. Ụbọchị tata maala anyị niile mma. N'aha Chukwu nke pụrụ ime ihe, onye ike na-esi n'aka ya. Ya gazie.